As que doesn't already go with this. Eziokwu Igbo dị ụtọ. Kemgbe eziokwu bụ na Igbo dị ụtọ. Ya abatago dịka anyị si eme ya na ụbọchị Tọzdee niile. Unu amara na ebe a ka anyị na-akwalite omenala n'ụzọ pụrụ iche. Ebe a ka anyị na-agbasa ozi na-ekwu ka o si emetụta Igbo n'ụzọ pụrụ iche. Ya bụ na ekene m onye ukwu kene onye nta si na ọ ga-adịrịrị anyị niile mma. Nke onye chi ya zelu ya bụ ihe anyị nọ na ya nke ọ bụla ichere izelu ka o wee dịrị nwoke ma dịrị nwaanyị ma abụ m Chizi Ani anyị na-abịakwa ọ dị ma dapụta n'ọgbọ ka anyị mebe ya dịka anyị si eme ya ka anyị gbasaba ozi ya dịka anyị kwesịrị ịgbasa ya. Ọ bụ m ike ma ọ bụ na-ewe ike gịwa na onwe gị n'ịnụgo ya ewee nụ ka o si ada. Aka chịbụrụ ala Naịjirịa bụ Olusegun Obasanjo na mkpụrụ ụbọchị ole na ole ka o kwuru wee kwuchie ya ike wee sị na nkewa ịkpa oke dị na Naịjirịa ugbu a na ofu adịghị eke ya na ọ karịsịrị akarị. Aka na-ekwu ọkammụta Wole Soyinka bụkwa ndị kwadoro ọchịchị a batara ugbu a n'oge a batara wee kwukwa si na kemgbe Naịjirịa bidoro na-ewebeghị ụdị nkewa, afụbeghị ụdị nkewa ịkpa oke dị kemgbe ọchịchị a bidoro. Mana ndị na-achị ọnụ ekwuru ndị na-achị Naịjirịa ekwuola wee sị na ọ bụghịkwa eziokwu na ọ bụghị na ọchịchị a ka nkewa bidoro. Na oge Jonathan bidoro iri ọkwa Adesina na Femi Adesina na-ekwu ya oge ọ na-azaghachi ụmụ ihe a niile na nkewa bidoro kemgbe aka chịbụrụ Naịjirịa bụ Jonathan Goodluck Eberechukwu Jonathan na ọ bụ ebe a ka nkewa bidoro. Ofu onye wee kpọọ m wee sị m Chizi, nke a gosiziri na nkewa dị na Naịjirịa ma n'ọzọ oge o bidoro ka a na ha ekuzi ugbu a
ndị ichie a kwadoro ọchịchị Abatara dịka ha si kwado ya na gboo bụ ndị na-eti mkpu tikere ya ugbu a wee na-asị na afụbeghị ụdị nkewa ịkpa oke dị na Naịjirịa ugbu a ka a ka na-ekwu ya ka Femi Fani-Kayode n'ụmana ọ bụ ya abụbụ ihe bụbụrụ maka njem ụgbọelu na ihe ndị ọzọ. Ọ sị mba na ihe ndị okenye ya kwuru na nke ha na ha ghọtara ihe a na-akọ na ike na nkewa ahụ ekirisiana na ihe niile emebitigo, ọ bụrụzi na ọsọsọ nkewa ka a na-ekwu maka ya. Ọ bụ ya bụ okwu anyị ga-atinye ọnụ tata maka na mụ na Emenike Odogwu ihe gbasara ihe na-eme n'ala anyị ọ na-akọwa ya nke ukwuu, o dokwara ya nke ukwuu. Amechi Emenike biko kelere m ndị Igbo. Ndị be anyị na-ege ntị ekenere m unu. Emenike, oge ị nụrụ ihe a na-ekwu maka ya ka onye isi ala Olusegun Obasanjo ji kọwaa ihe na-eme, kedu ka ị si efu ya n'uche nke gị? Ọ bụ eziokwu ka ọ na-akụ? Ka ebidogodo, ọ bụ eziokwu ka na ọ nọkịta anọ ekwu? Chidi na-ajụ ajụ ma ọ bụ eziokwu. Ọ bụrụ ọbụla gị nọ n'obodo a, anyị ncha nọ n'obodo a wee na-afụ ihe na-eme. Nke kacha wute m bụ na mgbe Femi Adesina mgbe ị kpọrọ afa mgbe ọ na-ekwu ọ bịa na-atụ aka na ọ bụghị taa ka obodo a bidoro na-ekewa na o teena. Ihe na-ewutekwana m abụrụ maka na o kwuru ya, kama ihe na-ewute m bụ kedu ihe pụtara na mgbe ọbụla a na-agwa ha na ihe na-emebi, kama a ga-ekwubo okwu a ga-esi wee mezie ya. Ọ bụrụ ịta ndị chịbụrụ achị ụta ka ha ga na-ata ha ụta si na ndị chịbụrụ anyị na ha nwamere ihe ha wee ekewego obodo ka ezi ha ji wee vootu unu ka unu chebe anyị. Ọ bụrụ ka unu nye aka ka a dozie anyị. Ọ bụrụ na ndị chịbụrụ achị kewere anyị, mgbe unu batara nke unu, ihe unu ga-emezi bụ inye aka kaba arụ jikọ obodo ọnụ. Ọ bụrụ ịta ndị chịbụrụ achị ihe mere na ọ dị ka onye nwere ọnụ ekwugo, onye ọbụla wee na-agbagharịzi maka na ma mụnwa ma ndị ọzọ niile dị iche iche na-ekwubie, kama na onye nke akwụrụ eketa onye nke na-ada ụda. mana Emenike, nke bụ eziokwu bụ ote na ichie na-abụ ọ na-anọgide ode ma akwụkwọ degara isi ala, mana ihe niile a na-ekwu na-ede ewegoro ihe ụfọdụ si na ka a sịkwa na ekwu na-enweghị ihe a ga-eme na enwekwana ihe ọ bụ ikwu ya bụ isi ka ihe a ga-eme ndị a na-agwa na-anụ. Ilekwa anya ihe ọ na-ede na o nwekwara ihe ọ na-eme maka ị na-anya eziokwu enwere ike oge ụfọdụ ihe o dere ụfọdụ bụ eziokwu, ụfọdụ abụrụ eziokwu, mana ị na-eru anya ya ọfụma ịfụ na enwekwara eziokwu n'ihe ndị ọ na-ede. O dere na nke a kịtasị na Naịjirịa ekewala, dekwuo si na Naịjirịa nke kakwa njọ ọbụla na Naịjirịa bụzi obodo ndị isi ụbịam. Maka na ọ fọrọ obere, anaghị ajụ nke a, ọ fọkwara obere, ọ na-emezi na ọ bụrụ na ọ fọrọ obere, ị na-afụzi ndị mmadụ a na-agazi ebe na-atụfu afịa na-achọ ebe a ga-atụta ihe a ga-eri, maka na ndị mmadụ enweghịzi ike inweta ihe kọrọ ihe na-akọ maka oge a fọrọ ụdị ụbịam adịkịta bụ mgbe a nụrụ agha. O nwere mụ na ya na-ekwu okwu, ọ sị na mgbe ha fọrọ ụdị ụbịam adị na Naịjirịa kịta bụ mgbe a nụrụ agha. Ụfọdụ wee ike si n'agha anụrụ bụ na agha COVID-19 na ike ọ bụrụ na COVID-19 meziri o wee pụtazie ihe. Ọ bụrụ nsọsọ Naịjirịa nụrụ agha COVID-19, obodo ndị ọzọ nụrụ agha COVID-19. Oke ndị ifọrọ ihe na-agwa anyị, asị anyị na a na-enye anyị ihe ga-eme ka COVID-19 dị mfe, asị na onye ọbụla ezinụlọ ọbụla nwetachara ego dị etu a. Mụ nwa na-ebe a nwekwa nke m nwetara, amaghị m nwere nke ị nwetara. O wee ka ọ bụrụ na iwe ndị a na-apịa aka wee na-enye COVID-19 dị mana COVID-19 na ha enye efe and Chukwu mekwa ebere ma azụmahịa ma ụlọ ọrụ ma ihe niile dị iche iche na nachita azụ nwayọọ nwayọọ. Ihe Obasanjo kwuru bụ eziokwu. Tupu COVID-19 na-abịa, ụbịam dị na-anyụ ndị mmadụ ịkpakọ. Ọ bụ eziokwu na COVID-19 bịara nyezie aka, mana ihe Obasanjo kwuru eziokwu dị ya ka ihe afụkwa na onye kwuru, maka na ọ na-edebu dee nke a o deburu na nke Jonathan dee na nke ndị ọzọ dị iche iche, ka anyị tinye anya n'ihe o kwuru ka ihe a ga-eme maka na obodo na-emebi n'ike. Ọ dị mma. Ọ bụ Emenike ka unu siri onu ya ugbu a, mana ajụjụ ọzọ a ga-ajụ bụ ka anyị tinyegodo ya ya, maka ụfọdụ na-asị ndị a na-ekwu ihe a ọkwa ha oge ọchịchị a na-achọ ịbata ọchịchị Jonathan, ha sị na Jonathan na-enwe ihe na ọ machaghị achị
na ọchịchị ndị batara ugbu a na ọ bụ ha ma ihe ekwe na-akụ na ha amago ka ọ ga-esi dị ha nwa na onwe ha oge a na-etikwa mkpu na-akọwa ihe ha ga-eme na ha bata kwuchara ụmụ ihe niile a ga-eme na ha amachago ya ụfọdụ dịka ewoleshoyi nke ha wee na-ekwu onye ọbụla na-atụ anya na-abata n'ihe dịka ihe nchekwa obodo ga-ezu oke na ihe niile ga-adị ka o kwesịrị mana ewe mba na-emegide ugbu a na-arụtụ aka si na na-ene na-esi na-ekwe ya o na-ekwube ebe ọgba aghara a na ndị mmadụ na-ewe ọgba aghara karịsịa ugbu a na Naịjirịa nọ na ndị nke abụọ n'Afrịka ekwube nke mba ụwa abụrụ ndị ịtọ hey mana ọ bụ ndị onye batara ugbu a bụ onye ọchịagha gboo eji dubata ya kedu ihe ị ga-ekwu gbasara nke ike ihe m na-ekwu bụ na ọ dịkwana mma na oge ụfọdụ n'ihe a na-eme ọ na-ewute anyị mana ọ dị mma ka ndị kwadoro ọchịchị a wee na-afụkwanụ na mgbe a na-asị ka a chụpụ Jonathan chụpụ Jonathan chụpụ Jonathan amakwa nnọọ ọkụ mmụọ ka a na-achụgo onwe ha maka na ndị kwadoro ọchịchị a nweghị ihe ekwufuru maka Jonathan ma ọ gbasa nje anụnwa dị leta ịmara anya nwadekwelu oge ahụ o dejere Jonathan na akwụkwọ de Jonathan ekwetara na o sokwa n'ihe mere eji wee chụpụ Jonathan n'ọchịchị maka na o dechere de na Jonathan na-azụ ma ndị na-egbu mmadụ na o nwere ebe edebe ndị na-egbu mmadụ azụcha ha na ọghọtazi ka esi achị gịnị mejere taa kịta anụnwa mụ na gị na ebe a ọkwa ma ndị agha nwa ma ndị uwe ojii ma ndị na-akụ n'ụzọ nke ndị na-afụ maka ndị na-anya ụgbọala ndị a na-akpọ road safety ọkwa anyị ncha nọrọ akụkọ ihe na-eme ha ebe ha kwụ n'ụzọ a na-ejizi nwoke jiri nwaanyị kịta jiri ma onye agha ma onye ọbụla ihe gbasara nchekwa obodo ndị nche ọkwa ndị akụkụ ndị mgbago ndị nke anyị na-akpọ ndị Yoruba ọkwa ha bụ ụzọ kịta wepụta ndị nchekwa obodo nke ha na-akpọ Amoteku ọ bụrụ maka na ihe adịghịzị ka ọ dị mgbe Jonathan na-achị enwere ihe dịka ihe a ọzọ dịka ibe dịka isi rụtụ aka na kasịna ka anyị nụ na atọrọ onye ofu n'ime DSS ndị na-enyocha nchekwa obodo ndị uwe ojii ndị nzuzo na atọrọ ya asị ka akwụta ụgwọ ụfọdụ na-ekwu na ego ha kwụrụ bụrụ nde naira 5 mechakwa gbuo ya ụfọdụ na-ekwu na ego ha kwụrụ karịrị mana nde naira 5 ka anọ na ka ha nachara ego mechakwa gbuo onye nchekwa obodo ndị kwechara inyochasị mara ebe ndị nche a niile nọ n'alụ ma ego gbuo ma onye nwetara ego aka nọkwa n'elu na kasina maka ha na-ekwu okwu na ndị a na-egbu mmadụ ndị ekperima na-egbu mmadụ na-emejọ mmadụ a ga-enye ha ana na-achọ ka akpa udo mana ịkpa udo bụ na a ga-enyekwa ha ana nye ha ego nye ha ihe ọzọ dị iche iche ka ha wee kwụsị wee na-ajụsị nke a ọ bụ ịgba ha ume ka ha wee kaba alụ na-eme ihe ha na-eme ka ọ bụ maka na itinye ha aka n'obi ha nwere ike ha kwụsịtụ n'oge na-adịghị anya otu a si emekwa ịmana a na-eme ya ndị Boko Haram a sị na ụzọ a ka mma iji kpa udo ndị Boko Haram ma ejide ha ejedebe ha n'ofu ebe hazisia ha gbanwee echiche ha ihe ha si gbanwee echiche ha ka ha chebe ka mmadụ ka a ghara ịga na-eguzi wee nye ha ndụ ọma na owe ka ọ bụrụ na ha na-ebicha ndụ ọma ka a na-eji eme ha usoro ahụ ka a chọrọzi iji mee nke anyị na-ekwu maka a na-eme ya kemgbe e mewere ndị Boko Haram ọgbụgo Boko Haram ọkwa ha ka na-akpa ike ị na-eme ya etu ahụ ọrụ adị dọkịta tụtụ ndị mmadụ enweghị ha na-arụ onye nọkọtanụ oje n'usoro sonye ndị na-eme n'ihe ike anọkọtakwana akpọ ha nye na ya nke a ka o mechu ka o zuo n'ike ma ọ ka ọ kwụsị ihe ọ na-eme ọ ga-emekwe ndị mmadụ ndị achọghị ime ihe ọjọọ etinye aka na-eme ihe ọjọọ ndị achọghị iburu egbe ịma na okwu na-eweta okwu emerike ọ bụ maka nchekwa dịka esi rụtụgasị aka dịka isi kwuo na a na-asị ndị a ka akpa udo ọ bụrụ ndị na-egbu ọgba aghara mana nso nso a ndị ọha na eze were iwe gbalụọsie iwere si maka ihe onye isi agha ọchịagha kwuru na ọ bụrụ na ewe ka esi mee na ewere ndị ọgba aghara dị n'etiti ndị nche na ndị ụmụaka na-achọ ka ha were onwe ha
ewere ọgba aghara ọzọ na aga m ekpota ọchịchị ndị agha ka abatazie n'ala Igbo. Nke a wutere ndị ọha na eze wee na-asị ka ihe ga-ebutekwa n'ụdị okwu a na ebe ụmụaka na-ekwu ọ bụrụ na ha ji egbe ọ bụrụ na ha ji egbe ọ bụrụ na ha na-anọchi onye na-agara onwe ya n'ụzọ ihe ha na-eme bụ ha na-ekwu ka ọ dị ha mana ifugonu ha mee mkpọtụ nkịtị ma ha nwee nzukọ ebe ha chọrọ ka ha nọkọrọ kpaa ihe dịrị ha eburu ndị agha buru ma egbe ma ngwa agha niile dị iche iche egbusi ụmụaka na-enwe mana ebe egburu ndị nche na-egbu ndị nche a na-akpọ udo ha na ndị a na-akpọ udo nke gosi na ha ma ndị ahụ ifo ihe na-eme na Southern Kaduna ha ma ndị a na-eme ihe a eburu ego Naijiria ego ekwesịrị na-edozi obodo na-arụ ụlọ akwụkwọ na-arụ ụlọ na-etinye mmiri were ya na-enye ndị na-egbu mmadụ ka m na-agwa gị na ndị ama ihe ha na-eme nọọ ihe a ha na-eme bụ ụmụ okorobịa na-enweghị ọrụ n'akụkụ ahụ ha bịa sonye ka ha na-eketa ego gọọmenti ị na-asị m na ị na-ekwu udo iji ego gọọmenti na-ekwu udo mana ndị na-enweghị ihe ha mere nọ na ha na-ekwu na ihe ha na-eme na mmegide ha adịghị mma ekwu ka ọ dị ihe wutere ndị ọha na eze unu akpọnọrọ ha jụọ ha gịnị bụ iwe unu ihe Ojukwu maka ya ji wee jụọ ọgụ ọ ka na-ese na Naịjirịa taa unu akpọbeghị ndị a na-eshi ọnwụ ka na-ekwu okwu ihe Ojukwu kwuru ọ gịnị na-esedo ka ekpe udo kama ha unu ebe ha na-eme nzukọ ma ebe ha na-ekwu okwu ma mgbakọ ọbụla ha na-enwe na-ekporo ndị agha jee ebe a jee kụgbusie ha mmadụ onye nwere ike maka na asị na ha amachiri ha ị na-amachi ya ịmachiko ndị na-egbu mmadụ ị na-amachi onye ejighị osisi onye ejighị egbe onye ejighị ụtarị onye egbubeghị mmadụ ịmachiko ndị na-egbu mmadụ amachiko ndị Boko Haram ya bụ na ihe Obasanjo na Soyinka kwuru na uche nke gị na ọ bụ ihe na-eme anaghị ajụ ya ajụ onweghị onye ọbụla nọ n'obodo a ga-agba onwe ya eziokwu gasị na ihe Obasanjo ma ihe Soyinka kwuru n'okwu asị ihe ha kwuru na-eme eme kama ihe na-ajụ bụ ndị a na-agwakwana ha na-egekwanụ ntị mana onye ka a ga-atụ ụtọ ebe ọ bụ ha so gbabata ọchịchị ha kwụsịrị ha nọgo n'ọchịchị ama ihe na-eme nkezi ihe ha ji ekwu igba a na-atụkwa alụ Chizi ọ bụ na iso wee kpọbata wee fụ na onye anyị kpọbatara na-abụrọkwa ihe a tụrụ anya ka a na-afụ i wee tibe mkpu ka ihe chenji anya atakwana gị ụta ọkwa anyị hụrụ nke na-eme na Edo steeti kịta Osogbo na-esi na ọ bụzi ihe ka ụka a na-eme na onye ọ kọgburu ọnụ enweghị ihe ọ na-akọfọrọ nwoke ma ya ka ọ kpọkwazịara ugbu a sị na onye ọ ga-egbuzi anyị a ga-ebu na Osogbo so ihe na-eme kịta na Obasanjo na Soyinka so ndị kpọbatara onye a mana ha afụgoro na ọ bụrụkwa ka ekesi anya ahụ na ihe ọ bụrụ ka ihe kwuru ka a na-eme ọ bụrụkwa ka aka ịnụsa na n'ọnụ ka osa ọ karịzịrị ha na-etizi mkpu sị ka a mara ihe mere ihe a maka na iju ajọ ọbụrụkwa okwu asị ka ha kwuru ịfụkwa Naijiria dịsịkwa ka obodo ịma na kemgbe egburu Colonel Muammar Gaddafi nke na-achịgị obodo Libya ifo na Libya ikposago ndị ọgba aghara akarịzi onye ọbụla nọzi n'ogbe nke ha na-anụ ahịa nke ya ọ bụrụ ihe na-eme na Naịjirịa kịta nekene na Kaduna steeti enwere gọvanọ mana Southern Kaduna dị ka gọọmenti onwe ha ekpechi udo taa ekpere udo asị gị na egburu mmadụ ise gbuo mmadụ isii o wee bụrụ ihe nkewa na-eme ị gaa na Katsina ọ bụrụ ihe na-eme ị gaa na Niger ọ bụrụ ihe na-eme ị gaa na Zamfara ọ bụrụ ihe na-eme ndị Igbo na Owerri ahụ afọra obere oge agbadata ebe a Chukwu ekwe na ihe ọjọọ mana ka o si aga kịta o ji nwayọ nwayọ na-agbadata ọkwa mana ihe a mere ndị Odua nọ na London mebe ngagharị iwe si na ha ike agụgụkwa na ha chọrọ obodo nke yes eziokwu ofu nkewa a na-ekwukwa maka ọkwa na ofu nkewa ha na-ekwu maka ya ndị akụkụ ala Igbo ụmụ okorobịa ndị Igbo na-eti mkpu esi ọkwa ya ka ndị Oduduwa na ha ekwu nke ha kịta mana ọ dịkwa mma ka etiwe mkpu na ọ bụrụ na a ga-ama ihe a ga-eme obodo anyị ọ bụrụ na anyị ga-anọ anyị ekwekọta na anyị ga-anọ ihe Obasanjo kwuru mere eme ọ sị na ndị sineti na-asị ka eje nebara anya n'akwụkwọ na-achị obodo anyị kemgbe ebido na-enebara ya anya ụka kemgbe 1999 gịnị ka emetara ọkwa mgbe Jonathan na-achị akpọrọ ndị ma ndị gụrụ akwụkwọ ma ndị na-anọchite anya obodo niile dị iche iche akụkụ obodo ọbụla dị iche iche na Naịjirịa abịa nọkọrọ tinyecha ọnụ n'okwu ihe ga-eme ka Naịjirịa bụrụ ofu ihe ga-eme ka udo na-achị onye nke abata gịnị ka o mere
ọkwa ha were edobe wepụ ya n'akụkụ ugbu a ndị sineti a na-asị ka ha bịakwa kpọkwa ndị isi ndị Naijiria kpọọ ma ndị gụrụ akwụkwọ ma ndị azụmahịa ma ndị ụka niile dị iche iche ma ndị Muslim ma ndị gịnị ka ha bịakwa nọkọrọ tinyekwa okwu ugboro ole ka a ga na-ekwudo ihe a emere ike ofu nkewa ka Ichie Jerry Oseni si na ha bụ ndị Middle Belt na ha sokwazi na ndị arịwa ndị ugwu na ha na ndị mkpagbu na ihe a na-eme ha karịa ofu nkewa akwa ofu nkewa a na-ekwu maka ya maka na mgbe ị na-achọ vootu nwa na gị na ha bụ nwanne mana mgbe unu nwetaziri vootu banye n'ọchịchị imewe ha ka ndị a na-akpachapụ akpachapụ ọkwa ofu nkewa ahụ ọ bụrụkwa sọsọ ndị akụkụ ndị ụmụ okorobịa ndị Igbo na-ekwu maka nkewa o ndị Oduduwa na ha ekwu ya ndị Middle Belt na ha ekwu ya ndị Southern Kaduna na ha ekwu ya na ha chọchiri onwe ma ndị Abuja na-ekwu ya asị na alụ ha na ha enweghị ihe mere ha enweghị ihe eji akpọrọ enweghị ihe mere ha ị na-asị m na ihe ọbara njọpụrụ ya bụrụ eziokwu ndị a niile na-ekwu nkewa ọ bụrụ maka ihe a na-afụ n'obodo mgbe Jonathan na-achị ndị Oduduwa sịrị na ha chọrọ ikewa ndị Southern Kaduna ekwu na ha chọrọ ikewa ndị Middle Belt ekwu na ha ga-ekewa ndị Abuja ekwu na ha ga-ekewa so ifu na ihe Obasanjo kwuru na eziokwu dị ya ọ na-asịkwa na achọghị igwe onwe anyị eziokwu emere ka ihe a ga-emezi maka dịka o si ada ugbu a onye ọbụla na-ekwu ụfọdụ nara ekwu dịka Femi Fani-Kayode ji ekwu nke ọ sịrị na ọ bụrụ sọsọ nke na ihe niile ekerisigo ewe mmekwata enwekwara mmekwata o mmekwata bụkwa na onye na-achị anyị na ndị gbara ya gburugburu na ndị na-enye ya ndụmọdụ ha tinyekwa n'anya ga-ekwenụ ntị n'ihe ha na-ekwu maka na mgbe obodo na-eti mkpu etu a ma Obasanjo chịbụrụ ha achị ya nwa anọgo n'oche ahụ wee fụ ihe dị ebe a karịa ndị na ebe a kịta karịa mụ na gị anọ kịta ha kpọgide ya kpọọ ya oku jụọ ya kedu ihe bụ obi ya kedu ihe o chere na a ga-eme ihe dị etu a mee ihe dị etu a mee ihe dị etu a ndị ọha na eze a na-ewe iwe maka ihe i kwuru ịkpọgodo ha jụọ gịnị bụ iwe unu ndị Middle Belt akpọgo ya gịnị bụ iwe unu maka ndị Middle Belt na-asị oke ndị na-achị efi gaa na Middle Belt ejide ndị be ha mana emere gị na-asị gịnị bụ iwe onye ọbụla na-ekwu iwe na a na-egbu na ọgba aghara na nchekwa azụ ezu onye m na-ekwu bụ ndị na ụfọdụ ndị ụmụaka ha nọ n'isi n'ọkwa dị iche iche kama ihe m na-ekwu bụ na ndị nọ n'isi kịta kama ha ga na-agọnarị ha kpọọ ndị a ha nọrọ ọdụ Chizi gịnị bụ iwe gị Okafọ gịnị bụ iwe gị Okonkwo gịnị bụ iwe gị onye ọbụla kwuche nke na-ewu ya ha marụzie ebe a ga-ebido Femi Adesina ekwuona si na osite ha n'aka aka nna agwa gị ha gwa onwe ha eziokwu na agụgụ a ha na-agụ enwe ha ebe odu anyị aga aka ha na-agọ bụ ime obodo na-emebi n'ike n'ike maka na ihe a na-eme ọ na-emezikwa ofu onye n'ime ha sịkwa na ọ sụrụ ya na bekee na Olusegun Obasanjo bụ divider in chief ka ọ bụ ọkwa ka o kwuru na ọ sụrụ ya na bekee na onye isi nkewari ka ọ bụ ọ na-abụ onye isi nkewa ọ chịbụgo obodo a ugboro one ma one oge ọ chịrị obodo a ụdị nkewa dị kịta ọ dị oge ahụ anyị ma na onye ọbụla nwere ebe o si wee rie mperi ma abịa n'ihe gbasara ọchịchị mana mgbe Obasanjo chịkwanụrụ obodo a na obodo adọkwa etu a Naijiria adọkwa etu a chetakwa ma Obasanjo agụ adọrọkwa etu a ihe gbasara ọrụ adọkwa etu a Obasanjo chịkwara obodo a chịa ọfụma na onye bụ onye ugwu ma onye bụ onye Igbo ma onye bụ onye Njọ nwụchekwara n'isi ebe etinyere ha mana ụgwọ eji agbanyekwara ya oge a Naijiria ji eje yọọ mgbaghara ọ kpọtakwara ndị ụfọdụ ekele dịrị gị nwanne m nwoke ọ kpọtakwara ndị mma ihe ekwe na-akụ mmadụ dịka Ngozi Okonjo-Iweala bụ ndị mma ihe anyị na-ekwu na mba ụwa wee shụọ wee gbaa mbọ fụ na ụgbọ Naijiria ji na-ebenatara ya gbaghara nke a ga-agbaghara kedu ihe anyị na-akọdo ụfọdụ si na ego ndị ọchịchị ugbu a bidoro na ọ karịgo ihe niile kemgbe ọchịchị a ga-akwụchakwa ya kedu mgbe a ga-akwụcha ụgwọ a ọkwa ụmụaka na-amụbeghị ga-akwụ ụgwọ mana ha sị na ha ka na-ebikwa ha ka na-ekwu okwu na ha chọrọ ibi na iji ọlụ ụkalịlị a ga-eji ego mana ego ma na-ebite ka ezikwe ihe eji na ha ji alụ ụzọ alụ ụmụ ihe dịgasị ebe ka arụkwanụrụ ụzọ nwa ọ bụrụ anyị ncha na-agba n'ụzọ nwa ebe ka arụrụ ụzọ nwa ndị ọrụ
ụmụaka na-eme akachazi akwụkwọ onye na-enweta ọrụ a na-ewe ọrụ ewe nọ ndị ugwu ka a na-ewe n'ọrụ karịsịa ndị anyị na-ha ekwu maka ha mbụ ndị a na-akpọ ndị DSS o nwere akwụkwọ ewepụtara ebe ewere n'ọrụ ewere mmadụ 7 ka ewere na Anambra abịa na Rivers steeti ewere mmadụ 5 eje na Katsina steeti ewere mmadụ 51 mana onye isi ala si ndị ma ihe ekwe na-akụ ka ya na ha ekwe na-akụ ndị ugwu aka anyị mara ihe ekwe na-akụ ihe ọ pụtara ọ na-agụmakwụkwọ ọ na-azụmahịa ọ na-ịgba mbọ kedu ebe ha nọ karị ndị be anyị mara ihe ekwe na-akụ ọ bụ na ọ bụrụ nkewa obodo ha ma na ha na-ekewa obodo mana ha ekweghị ikwu eziokwu a na-akpọ Obasanjo divider in chief ya bụ emere ike ihe ị na-ekwu arụ etinyere ugbu a bụ sikpụ jụọ onye ọbụla ihe bụ iwe ya kpee udo n'etiti na ndị mmụọ ihe a onye ọbụla na-eti mkpue ndị bedobed a na-egbusisi ndị be ha ndị Abuja si na ịnapụrụ ha na ha na onweghị ihe mere ha ndị akụkụ nke anyị ndị Igbo na-asị na ote narị eji emegbu ha na wedo ihe ụmụaka si na nke anyị bụzi na ote narị na ha otegori ndị Yoruba nọ na London si mba na ihe a karịghịkwa ana ọ karịrị akarị so kpọọ onye ọbụla anyị anụgo ihe ị na-ekwu ndị Abuja na-ekwu wee na-ekwukwa nke mana ihe anyị na-eti mkpue oke anaghị ka o si wee do na ihe anyị ga-eme na ihe anyị ga-eme emebe ya ọ bụrụ na ihe anyị ga-eme kama na ọ ekwe ihe anyị ga-eme emebe ya ozugbo ka iwe ndị mmadụ wee dajuo daalụ ọ bụrụ ugbo ka ị gbanyere ekwurekwu gị ma ọ bụ na ugbu a ka ị na-ekiri anyị na mba ụwa dị iche iche anyị nọ na Kpakpando TV na YouTube enwere ike iji ebe a jezite ozi gị ma ọ bụ kpọọ wee tinye ọnụ n'okwu ọkwa na ugbu a ka ị gbanyere ekwurekwu gị ọ ka bụkwa Solid FM ebe anyị nọ wee na-agbasa ozi na-ekwu ya ka o si dị ụzọ udo ka anyị chọrọ anyị na-ekwu ka okwu ndị ichie chịbụrụ Naijiria na okwu ọkammụta Wole Soyinka na Olusegun Obasanjo bụ ichie chịbụrụ Naijiria kwuru na nkewa dị na Naijiria ugbu a na ọ dịbeghị mbụ na afụbeghị ụdị abụọ ka a ga-esi mee ya ka anyị na-ekwu maka ya mana ugbu a ị nwere ike iso tinye ọnụ okwu maọbụ ịkpọọ n'akara ekwentị a maka ndị na-anaghị aka anyị na-eche ọ bụ 09097711009 09097711009 ka ị nwere ike iji kpọọ maọbụ ịkpọkwa na 09023111009 ị nwekwara ike ịkpọ na 07050791009 cheta na ọ bụrụ ọnụ ka anyị na-akọ ọ udo ka anyị na-akpa dịka Emenike si wee ihe ndụmọdụ ya ọ sịrị na ihe ka mma ndị ọchịchị akpọ n'okwu gịnị na-akpa unu ọ bụrụ eziokwu na ihe a ka a na-ekwu ka eme udo n'etiti ihe na-ewe ha ji akpọ ganigani maka na onye ọbụla na-akpọzi ganigani juke na onye ọbụla ihe na-ewe ha onye jụrụ ọgwanị gị ihe mere o ji akpọ ganigani ọ bụrụkwa ya kwuche ikwe ha nkwa nọọ ị na-ekwe nkwa ị na-eme ihe ya ozugbo a na-ekwe ekwe na-eme ka obi wee dajuo onye ọbụla maka na oge na-erujukwe mgbe onye ọbụla ga-ebukwara obe nke ya ụfọdụ si na oge ọchịchị a na-abịa abịa na ọ bụrụ na emeghe ngwa ngwa ọ bụrụkwa otu a ka ihe ga-esi adị enwe ndị na-ebu mmanya na tupu ọchịchị nke a bụ ọ bụrụkwa okwu asị ka ha kwuru ọ bụrụkwa okwu asị na ọ bụrụkwa amụma mana isigo na ka a ga-esi gbochi ya bụ ka a kpọọ okwu ozugbo nke taa nke echi maka na ihe Obasanjo kwuru na-eti mkpu ndị Naijiria ụfọdụ eto okwu ka ha si ekwu ya kịta onye nọburu ebe ahụ makwa ihe wee kwuo onye ọkammụta dịka Soyinka wee kwuo ọtụtụ ndị Naijiria dị iche iche ekwugbu ya ọ bụrụkwa ịda akọba agụgọ Femi Adesina wee na-asị anyị na ọ dịbụ anyị ma na ọ dịbụ mana ọ bụrụkwa etu a ka ọ dịbụ kama na nke dị kịta ha chekwara ya na gị ya emere ike nwere ihe ị ga-ekwu gbasara ndị asị nzukọ a emere nzukọ nhazigharị iwu Naijiria oge nke mere na oge Jonathan nọ ụfọdụ na-asị ka eji bute n'akwụkwọ ahụ ọkwa ebe a ka Naijiria niile kwuru ọkwa ha jụrụ ajụ nzukọ ahụ emere ndị isi niile na asị na ihe niile na-akpa mmadụ ihe a niile na-eso okwu kịta ganigani onye ọbụla na-akpọ kịta
ihe a ndị Abuja na-eti mkpie, ihe a ndị Middle Belt na-eti mkpie, ihe a ndị Oduduwa na-ekwu, ihe anyị nwa bụ ndị akụkụ Igbo na-ekwu. Onye ọbụla tinyere ọnụ n'okwu ebe ahụ edozie ya. Ego niile emefuru iji wee nwee nzukọ ahụ, mana ndị ọchịchị a wee bịa wee tufuo ma Jonathan ma ndị niile arọ niile atụrụ. Chetakwa na ọbụrụkwa sọsọ ndị Igbo na ebe ahụ wee kwuo, ndị Arewa Consultative Forum sokwa wee kwuo okwu ahụ. Ndị Middle Belt gịnị nwa sokwa onye ọbụla nọcha kwuo uche ya wee kwuo uche ya. Na-abịazie buru ya tukwuo. Isi m na okwu ahụ esi okwu ga na-eze. Ọ bụkwa na ha ejero ya ka nna gwa gị sị gị, ọ bụrụ na ha chọrọ ije bute akwụkwọ ahụ tinye anya ebe a okene ndị mmadụ, ọ bụ na ihe a na-eche bụ na nke Jonathan nke o mere na o metaghị ya, na ha jọs ga-egbu oge tụfuo ego ebe a okene ndị mmadụ mee nke ka anyị fụnụ. Ụfọdụ ga-asụgboro Obasanjo mere onye nke a mere tupu agada emezi onye pụtazi omebe ihe nke emere emesi jekana kpaalụ na ya. Ebe ọ bụ na nke ndị ọzọ mere adịghị gị mma, ime nke gị ka anyị mara ọ ga-enwe n'isi. Ịmana ihe nke Jonathan oge ọ chịrị ji eme ọbụla oge na-asịzi akwarapụ oge a, mana abịa emebe ya ugbo ọ ka bụkwa oge kwarapụ enwere ike ha megide ya sị gị na oge a ga-eji mee ya ọchịchị nke agụgụ. Mana ọ bụ na unu enweghị n'oge imebe nke unu, maka ihe na-ewukwe bụ edozikwa m ụzọ na-abụ ọ bụrụ na nke onye chụbụrụ achụ mere adịghị gị mma ime nke gị, mana ọ bụ na ị nweghị oge imebe nke gị na-ebenara anya n'ihe onye nke ọzọ mere. Ama m na ha bute akwụkwọ ihe ndị otu Jonathan mere, ihe anyị niile a na-eti mkpie ha ga-ahụ ihe dị iche iche dị mma ebe ahụ ha ga-eji wee dozie obodo. Daalụ ọ bụ Emenike ọnụ Emenike ka ị nụrụ ugbu a. Anyị ga-enwe nsị ekwentị ugbu a igbeziri ohere ịkpọ ka ndị mmadụ ebezi ọnụ. Akara ekwentị ọzọkwa unu ga-eji tinye ọnụ na ya bụ 09097711009 maọbụ 09023111009 maọbụkwa 07050791009. Gwa m afa gị na ebe ishi akpọ. Biko kwuchie okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu nwanne. Ekelekwa gị, daalụ. Emenike a na-ekele gị. Daalụ nwanna. Daalụ, ọ ga-adịrị gị na mma. Gaa n'iru. Uche ya adịghị anya. Gwa m afa gị na ebe isi akpọ. Biko gbarata afa gị na ebe isi akpọ. Gaa n'iru. Nkewa n'ụdọ karịrị makwara ịla ndị Naijiria mba asosieshọn aja were ndị ugwu enwere nke donọt and onye isi atọghịde nara emadebe iwu kọta kọọ ha kpara na mmiri igbo m ọ marịgoro iwu nke ndị otu na-achị ndị ndị ya adabara ha onye ahụ Obasanjo na wee chọọ ntakwu wee pụta ndị otu ojigbo ha kwuru ya obere ịla eme ụdụrụ karịrị adị ndị na-achụ ụdụ ha chọrọ ịnụ anyị niile dị n'obodo ha nwere ya were n'ofu agbụrụ onye isi ndị polisi ụlọ anyị, onye isi ndị amị ụlọ anyị, onye isi ndị DSS, immigration, national transit agency, civil defense, ha ncha niile ụlọ anyị. Ndị otu ejide otu a ana m agụchapụrụ nkwanụ m ị gaa na NNPC ụlọ anyị, Izela Federal Inland Revenue, Fulani, Izela Kama, Fulani, Attorney General, Supreme Court Justice, Sharia Lawyer, Fulani. Are you Sharia Lawyer? The new Supreme Court Judge, but in a secular state, whether we're automatic. One I work against Allogging Kihagame, Trialo. Yes, I don't know how you're going.
ịgọdụ mmadụ ha dị isi jụtụ mmadụ ọsọ ọsọ ha hụ ọtụtụ ahụ ha ndị exam elele exam maakị ahụ nweta rizọtụ ile anyị ụbọchị a na-eme ihe nwatụ dọ ministerial review ha na-ekele ọnwa na congratulate ọnwa ọha ga-agwa anyị na Naijiria dụ maka anyị ga-agwa anyị nwa ha na-achị so ihe ị ga-aghọta ahụ na ha chọọ ndị ịma ihe ha chọrọ ha ma ihe ha buru uche o nwere ndị na-acha anyị udo ndị na-acha anyị udo na udo anyị ha chọrọ ịma ihe na-eme anyị so the best thing otu na ụlọ agbụrụ na-achịfụrụ onwe onye ọla pụtasịrị ya chọrọ ebefụrụ onwe ya anyị kwụsie ike maka na ya gbada ile kọmpa emere anya ha ejekwere maka na ha amala ihe a na-adọ mmanụ ọyị ndị mebiri obodo na onwe ego ọyị ya ụlọ ọyị na-adị obodo ọ tụrụ arịsọtụrụ obodo ha eji efere nye na ọdụ ọla gawara onwe ọ dị ibe anyị chipụta bifọ ndị ọcha abịa tokwulata anyị onye ọla bịa ma anyị tere be nna onye ọla nwere ngwa daalụ ka ndị ọzọ tinye ọnụ daalụ ka ndị ọzọ tinye ọnụ daalụ nwanne ọ dị mma ana m ekene gị Jackson Marina izitere ozi si na ozi nke gị na ndị Fulani nọ ebe niile ọ bụ ya ka izitere ị nwekwara ike ije kiri anyị na maọbụ sonyere anyị iru ebe anyị sọbskraịbụ ọ na Kpakpando TV nọ na YouTube wee zitebe ozi nke gị maọbụ kiribe anyị ka anyị si eme ya ka anyị were okwukwe gwa m afa gị na ebe isi akpọ Okechukwu ebe ka isi akpọ ngwa gaa n'iru daalụ nwaanyị afa gị na-ebe isi akpọ ekele gị ndị ka i mere nwanne i were afọ Igbo Okechukwu gaa n'iru solution to this country bụ ike obodo a onye ọbụla na-arụ onwe ya ọchịchị niile dịrị ndị Fulani n'aka inyekwado onye Igbo prezidenti echikwa ndị Fulani ka na-achị maka ọ bụ ihe ha gwa gị ka ị ga na-eme obodo a dịrọ dị ma chaa ọya bụ ala oke gị ngwa ọ dị maka ndị ọzọ tinye ọnụ ọ dị mma alụ ka a na-atụ alụ niile na okwu niile ndị kpọrọ na ihe kpọrọ ebe ọ bụrụkwa ebumnobi ụlọọrụ anyị ebe a ihe anyị na-achọ bụ ọdịmma ọ bụ uche ndị na-akpọ ka ha na-eko ọ bụ uche nke anyị n'ụlọ ọrụ Solid FM gwa m afọ gị na ebe isi akpọ kwụsị okwu ike ngwa kwụsị okwu ike anyị ihe na-ega ewere afọ Igbo gaa n'iru chime gị n'ọnụ ndị iro ma ezigbo afa ka ọ bụ gaa n'iru nwanne m gị nwa ikwenye na nkewa dị na Naịjirịa dịka Ichie Olusegun Obasanjo jikwa ya daalụ ka anyị were ndị ọzọ gwa m afa gị na-ebe isi akpọ afa gị na-ebe isi akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ sụọla anyị Igbo yele eye afọ mbụ Chukwuemeka n'ike esi m akpọ ya n'ike akpọ ngwa gaa n'ihu Chukwuemeka anyị gaziere gị hello Chukwuemeka gaa n'iru
ekene m unu etu m si wee na-eme ka onye ọbụla mata ebumnobi ndị mmadụ banyere ihe former president Obasanjo na Wole Soyinka na-ekwu. Abịa n'uche nke m, ihe dị mma ime n'ihe a bụ ka ekewe obodo a ka onye ọbụla gawara onwe ntitiri ọkụghọta maka na afọrọ m ebe otu mpaghara ndị obodo ga-esi wee na-ekwu ihe na-eme n'obodo. Daalụ. Ka nke m bụ na obodo ekewago bụ na okewago onweghị ọgba ya dị n'ime ọgwụkwara m n'ọnụ. Daalụ. Ị nwere ohere ịkpọ anyị ma ọ bụ jee kirie anyị na Kpakpando TV. Anyị nọ na YouTube. Ije kirie anyị. Ana m ekene gị Jackson. Ọ ga-adịrị gị na mma. Jackson na-ezitara anyị ozi. Gịwa na owekwe gị na-asịkwa na nnwere onwe bụ ihe gịwa na-ekwu. Jackson si na YouTube wee na-ezitara anyị ozi. Jee na YouTube jee soro subscribe ọ na-eme ebe a. Gwa afa gị na-eme iche akpọ. Ekele m gị ndị ka email. Biko kwụsị okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu nwanne. Ebe ka isi akpọ afa gị ekwanụ gịnị? Eze ngwa gaa n'iru. Daalụ. Ọ dị mma ka anyị gwekwara nke a. Gwa m afa gị na-ebe isi akpọ. Afa gị na-ebe isi akpọ kwụsị okwu ike. Afa gị na-ebe isi akpọ. Biko kwụsị okwu ike, gwa ya ebe isi akpọ. Ebuka dịka ka email. Ọ dị mma emelitere aha m. Emere ike ogbo gị na ebe a. Emere ike ndewo. Ọ ka ọma na ekewara obodo a onye ọbụla dewara onwe ya. Maka na ihe na-eme n'obodo a gbagojuru onye ọbụla anya. Emere ike ebe ka isi akpọ anyị. Esi n'Enugwu akpọ. Gaa n'iru. Biko ọ ka mma ka onye ọbụla kadoro onwe ya site obodo a. Onye ọbụla gaba a ga ọchịchị obi njem a. Daalụkwa na ọrụ na-amaka Daalụ. Emere ike ogbo gị na-asị na onye ọbụla nọrọ onwe ya bụ uche nke uche ya adịghị ya njọ. Dị maka anyị were nke gwa m afa gị na-ebe isi akpọ. Ekele m o. Ana m ekele. Ọ ga-adịrịrị gị na mma. Olise ndị ka Ogbete mere. Ngwa gaa n'iru. Ọkwa ị nọ n'Ogbete? N'ọkakọnụ mma. Nke ndere m ego onye ọzọ dịrị ya. Ise. Onye na nke ya. Ise. Etu nsogbu mmadụ n'obodo a. Ọ bụ ewu ka a na-egbu. Ọ bụgoro ihe ewu ka a na-egbu egbu mmadụ. Tukwubata ewu ebe ewu ka akwa ebe eme ya. Anyị egbu mmadụ ka na-egbu anụ ya. Mana ebe mmadụ ka adịghị echega. Mana ndị achọ ya manụ. A na-egbute mmadụ. Asa ebe otu Naijiria. Ewu a na-egbu. Otu Naijiria nke a na-egbu egbu. Onye obodo a onye ọrịa gaba onwe ya. Uche ya dị ya njọ. Gwa m afa gị na-ebe isi akpọ. Afa gị na-ebe isi akpọ. Gaa n'iru Obinna. Anyị mara mmiri na mmanụ eji akwụkwọ onye ọnụ. Anyị na ndị a na-emekọ onye anyị na-ekpe uwe ego anyị na-eme ofu ụdị anyị omenanya ala anyị dị iche iche. Ndị obi akwụkwọ taa anyị ọrụ bifọ ụzọ ọcha ha mere mistake.
and ha jụ anyị ma anyị atọkwa ịlụke isi and ọ na-ahụ anọgide otu ike mma maka ga-anọkwa so ọ ka mma onye ọla gawa kpọrọ nwa ndị na-adịrị anya kpọrọ egwuregwu ka ha si wee na-ewe ndụ mmadụ ahụ otu anyị si ewe ka ha si egbu mmadụ ahụ otu anyị si lee anya na ihe na-eme n'obodo n'obodo lee anya ndị ihe jere egbu mmadụ n'ụwa terrorism ọ nwere ebe ebe hụrụ ha zụrụ na Christian na-enwe Christian related terrorism bụ n'ọdụ Christian oriented na ọlọrụ Christian form of terrorism sụọla anyị Igbo ndị na-egbu mmadụ aghara aghara n'ụwa niile kedu ihe a ga-eme kedu elu nke chọ ka eme a ga-eme onye ọra ga-ọrụ onwe ya ntụtụ ojiri ikpuchi onwe ya ha kpuchi onwe ya ibe mbe anyị ngwanụ echiche adịghị njọ mana echiche niile ndị na-akpọ akwa abụrụ echiche ụlọ ọrụ anyị ebe a na Solid FM ọ bụ echiche ndị na-akpọ ka anyị were onye nke ihe anyị na-akpa bụ udo ịkpọ anyị gwa anyị ụzọ anyị ga-eme ọ dị mma gwa m afa gị na ebe isi akpọ ị ga-echukwu akwa ọ dị mma gaa n'iru nwanne ndị ka agba anụ ebe a nọ agbanị bụ ebe a nọ ngwa daalụ ka ndị ọzọ tinye ọnụ Ikechukwu ka ndị ọzọ tinye ọnụ daalụ gwa m afa gị na ebe isi akpọ ndị ka ị mere onye na-ekwu bụ Ebuka gaa n'iru ebubo nke bụ na anyị enweghị nwanyị ọ bụrụ na di na nwunye dị ha ọ bụrụ na onye ọbụla na-ebe anyị nwanyị nụtara nwaanyị ọ bụrụ na ha ebi ego ihe ka mma kama ha ga-egbu onwe mgbe onye ọbụla gawa onye ọbụla gawa anyị enweghị ha hụ na anyị agaghị ebi ọkụ ebubo nke m ka m na-ekwu nwaanyị na-ebi ọ ka mara onye ọbụla nọrọ n'ele onye na-ebe anyị bụ okwu Chineke kweriri ndị Igbo ekeke erike anyị nye anyị asụsụ nke anyị na omume na ọdịnala na omenala ọdịghị ebe ndị ọzọkwa ụtọ nzuzo kpokọtahụ alụrụ onwe ọdịghị abịakwụkwọta ya ọrụ na-emepe niile nri ya niile abịakwụkwọta ebe anyị ga-abụ okwu Chineke ugwu Igbo ebe ewu nke ndị ugwu ịgakwu egwu ike Chineke ọkụkọ Igbo ebe ọkụkọ ndị ugwu ịgakwu egwu ike ihe ọbụla niile mmụọ na-eri ọnụ ma ọ kwụrụ ma mkpụrụ ube n'otu ezi iche nke anyị dị iche iche Chineke adịghị ozizi anyị kwesịrị ụgwọ anyị elu anya bụrụ okwu ọmụrụ ụkwara ikiri okwu daalụ ndị na-ekiri anyị na mba ụwa dị iche iche ọ bụrụ na ị na-ekiri anyị na mba ụwa ọbụla isi kwara ị nwere ike ịkpọ anyị ịpịa +234
wee pịzie 9097711009 maọbụ ịpịkwa akara eji enweta Naijiria bụ +234 ịkpọzie 9023111009 maọbụ ịpịa ya ịkpọkwa 7050791009. Jee sonye na Kpakpando TV na mba ọwa ọbụla ị nọ na ya ka ị na-ekiri m ihe niile anyị na-eme ebe anyị na-akwalite omenala n'ụzọ pụrụ iche. Gọba afọ gị na-ebe ishi akpọ kee ka imel ngwa bee ya nkenke n'oge na azịza ya kwarapụ kwarapụ. enwezi oyi nwaanyị mmegidego asị m ga-arụ onwe m oge m megide nsị anya ga-arụ onwe ya onye ọbụla ga-arụ onwe ya ya adịkọta ya onye ntị ka ntị ya ọnụ. Ngwa daalụ ọ sị na ya na ewu nwaanyị ya na ya chọrọ ime ọ sị ya na ya achọghị ya. Gwa m afọ gị na-ebe ishi akpọ. Nke a o gbubiela ọ dị mma. Gwa m afọ gị na-ebe ishi akpọ. Gbaratanụ ya gwa m afọ gị. Ka adịghị nkwadobe ọ dị mma. Ka m wezụrụ nke afọ gị na-ebe ishi akpọ. Ekele gị ndị ka ime sụọla ya Igbo yele ya. Ana m akpọ Sọlịgo Ọbasa. Ngwa tinye ọnụ n'okwu. Ikechukwu tinye ọnụ n'okwu bee ya nkenke. Ikechukwu ana m anụ ihe ị na-ekwu gaa n'iru. Itinye uche n'ihe a na-ekwu na mgbede a okwu na-abata itinye obi mbụ onye ọbụla n'ọrụ ofe maka na otu esi emezi anyị n'obodo adọzi ike egwu na ọkpụkpụ mma agha adịghị ọkpụkpụ nke aga na-eji ndị akpụchiri na gị n'ọrụ ofe ọ bụghị anyị na ndị aga na-aga ka bụ mmadụ na mmadụ ndị bi n'ime ọhịa na ndị bi n'ụlọ abụọ kwa n'otu. Ngwa daalụ ya dịkwara gị nwanne ya dịrị gị afọ gị na-ebe ishi akpọ bee ya nkenke. Afọ gị na-ebe ishi akpọ bee ya nkenke. Ana m anụ ihe ị na-ekwu na anụ nke m. Ngwa gaa n'iru ebe a na-eti okwu ọnụ na-ekelekwa ụlọ nwa ndị nọ na studio na-ewepụtara anyị okwu a. Daalụ. Ebe okwu m na-aga bụ na ndị nkanebe anyị na nwaanyị ọjị na mgbe ọmara nkeke ya nwa ọkụrọta Ọ bụ ka ọ dị. na-abaghị uru anyị na ndị Awụsa abụrụkwanụ nwanne apụtakwa omume na-egositekwanụ anyị na ha abụrụkwanụ nwanne ọ bụrụkwanụ uru na anyị na ha ka nọ ọkụrọtara na ọ ya aka mma na-ekewere obodo. Anyị bụ nwanne ọkwa ụmụ Naijiria ka anyị niile bụ. Biko sikerekwuru m maazị Nnamdị Kanu sị na ọ bụrụ ọbịa bịa anyị nwa na-ahụ na anyị na-amụrụ ya anyị na-ekele mkpu maka ya unu emeela daalụ. Daalụ. Ọ dị mma. Ata na akị ji eze. Emere ike ịnọ na ka o si daa n'ihe niile ndị kpọrọ kedu ihe ị ga-eji na nchịkọta okwu nke gị ndụmọdụ nke ka ịfụrụ ka esi taa akị ji eze. Ndị mmadụ ekwuo n'iwe ha kwuo ka o si adị ha n'ahụ ya bụ na ha kwadoro ihe Olusegun Obasanjo kwuru ọha kachiburu Naijiria anaghị agba ihe Obasanjo kwuru eziokwu n'ime ya mana anyị fụkwana ndị na-akpọ ka ha si wee tinye ọnụ n'okwu a ifụ na igwe maka ihe otego mewere kama na elekere n'anya ịfụkwa na obodo ọbụla buru ibu nwekwara uru ọgwụkwa ezigbote uru dịrị ha. Ine obodo dịka India, America, China anyị aka akwana ndị a ịfụkwa na obodo anyị na anyị kpọrọ aha ha na-ewukwa ewu na-emekwa ihe a na-afụ anya. Mana ikwu maka ndị a asị gị na ile omenala na asụsụ ha bụ ofu. Ọ dịka China ọ bụghịkwa ofu, China bụkwa ofu, India abụghịkwa ofu, ma America sef abụchaghịkwa ofu maka ndị California na onwe ha na-asịkwa ka ha gabara onwe ha na akụ na ụba ha na onwe ha juru ha afọ na ha chọọ ndị mba ndị America ndị ọzọ ka ha nọrọ onwe ha ọ bụrụkwa na na-emegbu ha o mana ha jos onwe ha zuru ha maka akụnụba ha ijikọta mba Afrịka niile akụnụba ndị California ekwuba akụnụba ekwu maka omume ma ihe niile nwere ebe ha si na mba ndị America ndị ọzọ na-emegbu ha o
ịma na-ewe ebe ha na-akpọ asị na ya nke a bụ obere nwa efi cowboy ọkwa ịma ndị na-asụ bekee ya sụkata ebe ndị a na-eme cowboys na omume nke ha dị iche eziokwu mana ọ bụghịkwanụ ya bụ na Texas ndị nke ahụ mana ọ bụghịkwanụ ha a na-egbusi ya ka esi egbusi mmadụ n'obodo anyị ihe m na-ekwu bụ ilekwana ya n'obodo kewagoro ekewa nekene mba Sudan South Sudan na mba Sudan ịma na ihe a bụ ihe na-echi ihe segidere okwu ebe ahụ maka na ha nwere mmanụ ndị nwere mmanụ bụ ndị a na-emegbu ndị enweghị mmanụ bụ ndị na-emegbu ndị nwere mmanụ emegide ihe a ha wee kewa ine Sudan kịta kedu ka ime na ọnọdụ ha inekwanụ Ethiopia ndị Eritrea wee kewapụ ka ime na ọnọdụ ha so ihe m na-ekwukwa na ọbụrụkwa na ikewa adịrọ mma mana ị na-ekwure na obodo niile na gbugoro na nkịtị kewara na uru ada apụtagasị na ya uru na-apụta mana ịna-anya na mba Afrịka nwebekwa ndị kewara n'udo dị ebe ahụ ndị gburu aka gị gwa m mba Afrịka ọbụla kewegoro ebe m nwere udo ebe ahụ ndị mba ya ebe anyị na-enwe obodo kewara na-enwe udo ịgaghị dị ka mba Europe ihe ụfọdụ na-ekwu maka na ile Afrịka niile Afrịka dị ka ndị were nna ebe ọzọ na-agwaghị ihe ha na-eme maka na obodo na-ekewa ga-ewe obodo ndị ọcha ndị ọzọ kwụrụcha obodo ha na-azụ na-amụnye ọkụ maka na ihe a na-amụnye ọkụ a bụ na o nwere ha na-ejete a ga-ele ngwa agha ha a ga-ele ngwa agha nụnụ ọnya nwanụnụ a ga-ele sọsọ ngwa agha ma ihe niile a na-emepụta maka a ga-agwa gị ma akwa iyi na-arụ na nke ha mere ebe ha ka nke ị na-eme ebe a mma ndị isi ojii wee kwelu mana anyị nwere ebe a na-eme akwa na-eme akpụkụ na-eme ihe ndị ọzọ niile na-aba ike kachakwa njọ bụ na ịma ihe na-emechuzi ndị be anyị a ga-emechi akpụkpọ ụkwụ ma akwa a na-eyi n'Aba eburu ya gaa obodo oyibo tinye ya ihe a ndị oyibo na-akpọ label dee ya afa ndị ọcha ebukwere ya nata anyị nwa na-ego nọ ihe ndị obodo oyibo ka echiche mana ịsa isi asara ndị isi ojii ọbụrụ na nchịkọta okwu m bụ na ka anyị kpere udo ọ bụrụ enebara akwụkwọ a Jonathan mere mgbe ọ na-achị enebara ya anya ihe a niile onye ọbụla na-eti mkpu ya ya na ikwenye nke a si hazigharị obodo structuring onye ọbụla nọ na mpaghara nke ya tụba otu etiti obi m onye ọbụla nọ nke gbawa mbọ mana ọ bụrụ ka ekewasị mana ọ bụrụ ka ekewa ọkwa na obi m ọ dị mma ụnụ anụgo nne ya na Emenike ata n'aka iji eze ọ gwagoghị obi nke ya na restructure a na-ekwu kemgbe si na ọ ga-aka mma si mebe ya Jackson ana m ekene gị Jackson Marina ọ ga-adịrịrị gị na mma ọ na-ezitere osita Kpakpando TV na YouTube eze ezite ozi ọ bụrụ na isobe sọskraịbụ o jekwagwa ụmụnne gị n'obodo ndị ọzọ niile ka anyị jebe ọ dị ma alụ niile na okwu niile na ndị niile ndị mmadụ kpọrọ n'ọnụ ka ọ bụ echiche nke ha ọ bụrụ echiche nke anyị n'ụlọ ọrụ anyị ebe ihe a na-achọ ọ bụ udo ka ọ ga-esiri onye ọbụla na mma biko onye mara ihe na-ese okwu ya emezina ya mana atụọla ọmala atụọla ofekofe isi ya n'ọfịa tupu anyị na-abịa apịachi ihe a ewe ihe m si na m ga-ajụ Emenike nke bụ eziokwu bụ ka anyị kwuo eziokwu ọ bụ na onye isi ala na-ada agwa ya ụmụ ihe a niile na-eme ka ọ bụ na ọ mara ihe niile na-emegasị ya maka dịka ndị na-ekwuchitere ya na-agbapụta ihe niile ekwuru enweghị isi na ha anụgo ka ha jee chee ya mara na ọ bụ eziokwu ike ma ha ga-asị mba na ọ bụ ha n'aka ha ka o si na o sitere site mana ha sị na ha bịara idozi ihe a ị na-ekwu na onye isi ala na ada agwacha ya eziokwu ma ọ bụ na ọ da amacha ihe a niile kedu ihe ị chere maka na a na-asị na ọ maghị ihe a niile ma na anaghị agwa ya eziokwu ọ bụghị n'obodo a ka obi n'obodo ọzọ ọ bụ n'eluigwe ọkwa anyị ncha nọ n'obodo a ihe dị na ya bụ na ọ dị ka mgbe Jonathan nọ n'ọchịchị a na ha ekwu okwu na a ga-eme ihe gbasara ihe sọbsidi ego a na-eji agbazi ndị mmadụ eji ebenata maka na o tego a na-etinye mkpu ihe ahụ mana ihe anyị enweghị ọgwụ nke ndị oyibo na-akpọ a sị na enweghị onye ọchịchị nwere nke ndị oyibo na-akpọ political will ike ya wee isi obi nwere ike ime ya yes mana Jonathan ka obi mmadụ iti aka n'obi wee mee ya mana Jonathan merie gịnị mere ọ bụ onye wa na-asị na ọka ha obi na ọ maghị ihe obodo achọ ịnwụrụ ọkụ ọkwa onye nke abịago kịta onye sị na ọkara obi na ọkara obi na okwu ọnụ ya nkịtị na-atụ egwu ọkwa onye nke abịago kịta wee
wee wepụ ya o nwere onye kpọrọ ganigani onye ọbụla wee dere juu ndị kpọrọ ganigani polisi anwụkọrọ ha onye kwụsị okwu ike ọ nweghị ihe na-eme ọ na-amarọ na ọnya nwere inwe ezi obi si mkpu a ndị mmadụ na-eti ka o mekere ihe ọ ga-eme ka obi wedoro onye ọbụla juu ọ dị mma ọ na-ananya nke a bụ atụọla ọmala atụọla ofekofe esi ya n'ọfịa biko otu a ka anyị ga-ejiji nwayọọ pechizie ya na nke tata dịka m si ekwu ọ bụ ka ọ dịrị anyị mma ka anyị na-akpa n'ụlọ ọrụ anyị ebe a mana okwu niile na ndị alụ niile ndị kpọrọ akpọ na ndị niile kwuru okwu na ọnụka kwuru bụ echiche nke ha ọ bụrụ echiche nke anyị n'ụlọ ọrụ anyị ebe a ka ọ dịrị nwoke ma dịrị nwaanyị mma biko ị mara ihe na-ese okwu ya emezina ya ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma jee na Kpakpando TV maọbụ na Solid FM ebe ọbụla n'anya ka unu kiribe ma fụba ihe niile nke anyị na-eme ebe iru ebe anyị sọbskraịbụ maọbụ sonyere anyị maọbụ ijekwa na Kpakpando TV anyị nọ na Facebook, YouTube na ndị ọzọ ịchọọ izite ozi nke gị ije ebe a zitezie ya ka anyị wee na-akpazi ma echefuna na ilu na Kpakpando TV na YouTube ka ị sọbskraịbụ ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma mbụgharị ọnọdụ ugbu a apịaba m kwalebe afịa wee mebe ihe ndị ọzọ anyị ga-eme wee luo n'oge a ga-abanyezie n'oge ka ọ banye na ka ọ pụọ oge ahụ ọcha tike a nọgoro anọrọ wee nhazi ka a ga-esi wee mee cheta na abụ m Chizzy Ani echi anyị ga-eme ya n'ụzọ omenala pụrụ iche omenala echi dị egwu maka na eze mmụọ na-abịa eze mmụọ Amaokwe n'Udi na-abịa ọ dị nkinke emile ewe okwu o ji abịa ya bụ chebiri anyị echi n'ọkụ elekere ya atọ kpọmkwam site ebe a wee ruo n'elekere na amani a anyị ga-anọgide n'elekere ya atọ ruo ha na elekere ya atọ igbuye chebe anyị apụtabazie emebezie wee ruo na amani a ya bụ na nke echi na omenala ga-apịchi ụmụ na ama nna ọ bụ omenala ka anyị na-ekwurịta ya bụ na eze mmụọ ga-abịa ụfọdụ n'ime unu nwekwara ike ije kiri ya na YouTube ọ nọgoro ebe a wee kwuo ka ọ ga-esi mana ọ ga-abịa gwa m uwe okwu echi abụ m Chizzy Ani ka ọ dị n'o ya na-enebe ugo maka na na-afụ ugo kwada ọchata ike